N'eziokwu eziokwu ndị Naijiria kwa ihe ga-adị mma, anyị si na ihe ga-adị mma, ikwukwara na ihe ga-adị mma. Anyị abatago kpọmkwem n'oge nzukọ oge ahụ iji ekwu ka o si adị na ihe na-eme n'ala Igbo nakwa na Naijiria dịka o si emetụta anyị. Abụ m Chiziani, anyị izuụka ahụ erude na kpọmkwem n'ụbọchị nke taata maka na Amaechi Ugwuele nọ ya, Amaka Weke nke si n'ụlọ ọrụ Global Society for Anti-Corruption, ndị na-achụ mpụ na ndị na-ebu ego n'ụzọ na-ezighị ezi, ndị na-enyochasị ha ọfụma wee gbaa ha n'anwụ. Ọ nọgoro ebe a ka anyị weta isiokwu anyị n'ọnụ, mere na isiokwu nke anyị ga-atinye ọnụ n'ụbọchị nke taa bụ ndị niile anyị zipụrụ na-anọchite anya anyị n'ebe ha na-anọchite anya anyị, kedu ka a si anọchite anya anyị. Ndị a niile atinyegasịrị n'ime ọchịchị obodo. Ụfọdụ oge ụfọdụ sọsọ oge ị na-afụ ha na-aba n'ime obodo ebe a sị ha nọchite anya bụ oge ha na-achọ ka atụbịa ya aka, maọbụ ka nabịa ya aka ọchịchị, maọbụ ka esi etu elu ha ka ha wee chịa. Ozigbo a tinyechara ha, ụfọdụ adịghị echetazi ya. Anyị chetara m na gboo oge a na-eto ndị na-achị n'ime obodo na-afụ maka ụmụ ewere ebe ụmụ ụlọ ọgwụ a na-atịgasị n'ime obodo otu a na-eje na-echa ụlọ maọbụ obodo ebe atịtị dịgasị, a na-edebe obodo ọcha, a na-eje azati ya. Ụmụ ụzọ na akwa mmiri dị n'ime obodo a na-alụ ya, na-akwa ya, ọ bụrụ nke ha na-erite. Ewere ihe na-eme n'obodo, ndị ọrụ ugbo ewere ka esi wee nsogbu, a na-akwado ha, na-egboro ha mkpa ha. Ụmụ ihe a niile oge ụfọdụ ada amatazi ọrụ ndị a na-achị n'ime obodo. A na-ahọ ya ọkwa sị na ha na-achị n'ime obodo. Ụfọdụ ahụcha ha n'ọkwa agaghị afụzi ha. Ya bụ ihe anyị ga na-atụnye n'ụbọchị nke taa. Kedụkwana maka ndị na-anọchite anya n'ụzọ dị iche iche, ndị na-anọchite anya na Abuja, na-anọchite anya n'ụzọ omebe iwu n'obodo dị iche iche n'ala Igbo. Kedu ka ha si anọchite anya anyị? N'oge gara aga, na mkpụrụ ụbọchị izuụka ole na ole gara aga, ka emechara nzukọ nke ndị ọchị obodo ala Igbo, wee kwuo na dịka nchekwa si dị, na ndị ọchị obodo ga-ewejere na ha agwazigo ndị na-emebe iwu n'ala Igbo dị iche iche, n'ụlọ omebe iwu dị iche iche n'ala Igbo, ka ha gbachie mbọ ike mee iwu a ga-eji wee hibe ndị nche obodo. Mana kemgbe ahụ enweghị ihe a na-afụzi. Ihe na-elukwa n'obodo aka maka ndị ime obodo. Kedu ka ha si eme nzukọ ịfụ na ọ bụ mmiri na-akpa ndị nọ n'ime obodo, ọ bụ ụzọ na-akpa ha, ọ bụ ụlọ akwụkwọ maọbụ ụlọ ọgwụ? Kedu nke na-akpa ha? Oge ụfọdụ anaghị afụ ndị a atinye n'ọkwa ka ha nọchite anya. Ọ bụ ya bụ ihe anyị ga na-ekwu n'ụbọchị nke tata, maka na na-amara na Amaechi Ugwuele bụ ọnụ na-eru ya n'okwu n'ihe na-emegasị n'obodo. Ọ bụ ihe a ya nwere ekwu ụmụ ihe na-agbasa ozi ka o si eme n'ime obodo n'ụlọ ọrụ anyị ebe a. Ọ na-ede akwụkwọ, ọ na-eme nchọpụta dị iche iche. Ihe ọ na-eme karịrị akarị, oge adịghị ka anyị kwube ya, mana ọ nọgoro ebe a na-echiti ọnụ na ya. Amaechi Ugwuele, kene ndị Igbo. Ekene m n'ụlọ onye ọbụla narụ nke o chiri, zaa nke o chiri, narụ nke ọ na-eri. Na anyị abịago ka anyị kwuo ka anyị si ekwu, ka anyị si etinye ọnụ n'okwu, wee na-ekwukwanụ ka nhazi obodo anyị si adị. Maka na ndị be anyị si na ana azọrọ aza mụrụ n'aka mgbe ha. Ọ bụrụ na anyị kwuru maka obodo anyị, ndị ọ dị ka ọ dị ya na-amakwanụ na onwe na ndị nwe obodo na uche ha dịkwa na ihe na-eme n'obodo. Amaka, kele ndị Igbo. Ndị Igbo ekele m unu, ọ ga-adịrị anyị na mma n'aha Jizọs. N'aha ọdịnala anyị, ọ dịrị anyị na mma. Ọ dị mma. Ka anyị gbapụ ya ọsọ ozigbo ka anyị bido n'ebe ị na-Amaechi. Dịka isi fụ, anyị na-ekwu na mmepụ tọrọ atọ kwesịrị ịtọ atọ. N'oge ụfọdụ ndị a na-atinyegasị n'ọkwa na-anọchite anya, ọkachasị n'ime obodo, ka ha chịba ime obodo dị iche iche n'ala Igbo. N'oge ụfọdụ atinye n'ọkwa, ụfọdụ obodo anọ obodo ụfọdụ bụ ikeketa oria ka eji ahọdụ ọkwa a na-atinye ndị a n'ọkwa. Mana ndị atinyere atinye, kedu ka isi fụ ọrụ ha? Nwanne m nwoke, ihe a niile a na-ekwu ọ bụrụkwa na nkịtị. Ihe mere ede ji wee na-ebe nwe. Anyị ekwugidego
maka ndị na-achị achị etu o si wee dị ndị a na-achị etu esi wee chọọ ka a na-eme ihe anyị kwugide mana anyị ka ga na-ekwu anyị ka ga na-ekwukwa maka na ihe na-achụ onye akwụsịghị ịchụ ya onye ama akwụsịkwana ịgba ọsọ. O nwere ndị enyere ọrụ na-arụkwa n'ọrụ ka esi wee chọọ ime ọchịchị obodo dịka be anyị na Ogbeke Agbani kemgbe a na-ewe ndị ọchịchị ime obodo ị gaghị amadị na-ewe ọchịchị ime obodo ụzọ mmiri otu a mmiri na-ezo ugbu a ụzọ Ogbeke gara Akpa Ugo si na be anyị na Agbani na Nkanu West ndị ji ụkwụ adị agadi ya aga mana sọsọ oge ị ga-afụ ndị a na-ekwu maka ha mgbe a na-achọ ịbịa be ya ha apụtazi fụ ha bịa nke ọzọ pụrụ apụ nke a bụ nke onye Agbani pụrụ apụ nke ahụ bụ Amadi tupu ọ bata ọ bịa sechaa ma ihe gbacha ebe niile okirikiri obodo anyị niile ọ gbachara okirikiri gbachicha okirikiri kemgbe ahụ afụ amazizi na ofe biko anyị na-ayọ ha ka ha binite ọ bụ na ha na-aralụgbo ha binite mana ha na-emebi gburugburu ọrụ ọhịa ha na-ebutere nri akpọmasị maka egwu ọbụla na-ekwupụta a na-asị a na-atụ onye isi aka n'ọya nwa na ọ emete mana o nwee ndị o tinyecha n'ebe dị iche iche ka ha na-eme gịnị ka ha na-anọchitere maka ya nwa ama nọ ebe niile ya bụ na ana m akpọ ha ka ha binitekwa maka anyị ewepụtagokwala ha anya o anyị ama nnọzikwa ụta na-eke n'ịkwado ihe nwanne m nwaanyị na-ekwu ọ dị ezigbo mkpa ka a na-etinye efe anya ka a na-akpọpụta ha maka na gburugburu bụ ezigbo ihe n'obi maka ndị obodo anyị nwa amadi a ga-abịa hazicha ihe a ga-eme ndị mmadụ ndị e nyere ọrụ ama arụ ọrụ ọfụma ndị a sị ha mee ihe ha kwesịrị ime ama eme ọfụma gburugburu Amadi na-achị Enugu na-achị n'okpuru ọchịchị ime obodo ekere ọrụ eke mana ọ na-agwakwa ha na-ekwukwa onye ọbụla rụsiwa ọrụ ike mana ihe na-ekwu bụ onye fụ ihe kwesịrị ime o wee fụ na ọ dị onye dị agha n'aka ihe ị ga-emedobe bụ ichetara ya ma ọ bụ ịgwa ndị dịka ndị amaka ma ọ bụ ijegodo na gọọmenti azụ kwuo si na ekwe ihe na-emebi na-ekwe na-eme ihe dị ebe dị etu adịtụ a na ịchọ ka onye isi mara ihe na-eme ọ ga-ege gị ntị ọ dị maka anyị na-ekwu ya ka Henry Chibuzor Henry tupu etinye ọnụ n'okwu anyị ga-agwa anyị gịnị ka Henry apụtara maka na ihe anyị na-eme bụ nnọkọ ndị Igbo afọ anyị niile ebe a bụ afọ Igbo afọ m bụ Henry Chibuzor abụ m onye Igbo ihe Henry pụtara bụ onye jiri ihe ọchịchị ịchị eze na idu ndị mmadụ wee mara ihe a niile otu ka nkọwa karịrị akarị ome mkpọta ama m na ihe ị ga-akwado ndị asara isi hapụ ka m mee ihe ị na-ekweta jụọ anyị na-ekwu ka m gwa gị ihe McDonald bụ biko nwa Chibuzor maka na ọ Chibuzor mụrụ biko ihe anyị na-ekwu nwanne m nwoke bụ a na-agba ahọcha ọkwa ewere ndị ọchịchị ahụ gasị na-alụ ọkwa ụfọdụ na-anọchite anya anyị na Abuja ụfọdụ na-anọchite anya n'ụlọ omebe iwu dị iche iche na ala Igbo ụfọdụ bụ ndị asị ha chịba n'ime ime obodo dịka esi kewagasị ha ka esi achị obodo ndị ime obodo mana nke bụ eziokwu bụ na o teena ndị ụfọdụ matara ihe bụ ọchịchị n'ime ime obodo maka na ndị a na-abụ ha bịa isi aka ada afụsị ha kedu ihe ị ga-ekwu gbasara ya ọ ya bụ ihe anyị na-ekwu tupu ịbata ihe mụnwa nwee ikwu bụ na ị na-anya kemgbe 2001 2002 ebidoro ọchịchị ime obodo nke kịta ebido kịta aga m achịkere na ndị be anyị nwetara ihe ha atụ n'afịa n'ebe anya ndị na-anya gburugburu Enugu steeti otu mgbe ma ogburu na-abụ ka ị nwee ike ịfụ ofu onye ma onye nke ọzọ mee ihe dị iche e nwere ndị mekwara ihe dị iche ka anyị chetebe nwanne anyị nwoke a na-akpọ Mario na n'ike ndị n'ike ka na-ekwukwa maka ihe o mere ijekwa n'Enugu South ị ga-echetakwa maka nwa bụ Eze Okafọ ka Chineke narụ mkpụrụ obi ya na ndụ o mekwara ihe dị iche ndị mmadụ ka na-ekwukwa maka ya mana ilezi anya fụ ma ndị ọzọ ifuze ndị ọzọ rụrụ na ọda lokal gọọmenti mgbe ahụ ifuze na ọ dịzikwa ka anyị ama ka ọ bụ agụba adị nkọ ka ọ bụ na nwamgbe ka ama ha abụọ ma nchọ ka ntụfu oge unu anyị ebidogo na-eti mkpu na-asị
na oke adịghị eri ife onye mụ anya ndị nọkwa n'ime obodo kwesịrị ka ha mụrụ anya ọ bụrụ na ha mụ ha anya na-ajụ ajụjụ ha kwesịrị ịjụ ọ ga-adịkwa ka ọ si adịkwa mana ha mụrụ anya na-ekwu ihe ha kwesịrị ikwu ọ dịka ụzọ ịkpọrọ afịa ụzọ ogbeka agban bụ ụzọ m maara ọfụma kemgbe nka dị na nwatakịrị a na-eje machin na agba na abụ onye na-arụ na tens ama m ebe ahụ isi iru na Mvụama kwa ama m n'olu o kwesịrị ekwesịrị ụzọ aba eche ebe a mana ka ụzọ a chịrị ibiri iji jisikwa ebe ahụ pụọ ime Ogbeke bụ nsogbu ihe ga-afịakwuru ahụ obere ọ bụ ọsọsọ ebe ahụ ọ jụrụ eju ile anya na Nkanu East bụ ebe nke anyị nwachi kemgbe 1999 kịta anyị afụbeghị anything inekwu anya na Nkanu land na Enugu East Senatorial Zone ebe mụ anaghị ndekọrọ anya ị ga-afụ na Nkanu East bụ ebe a kacha nwee nsogbu ịgwaghị eziokwu jee na Amegunze enweghị Amegunze ụzọ na-ere ahụ na ọgbọ ọka ama m ihe anọgide ejekpụjọ asịgo na ewe ike si na nke ndị etiti na-alụ ya nke a gara si Agban batazie ihe gbagwojuru anyị anya bụ ma nke ndị etiti ma nke ndị ọdịnala ma nke ije ebe ahụ dịka enwe nke anyị fụ ndị akụkụ mana ọ dịkwa ka udo ọbịazi na-adị because the last time nwa jere imeme ihe na-eme na saịdị nke anyị afọ m na onye batara n'ime okpuru ọchịchị nke Nkanu East kịta na-emezikwa ihe dị iche karịa ndị nke ọzọ biko si ha gwa ha ụmụ obere mpempe akwa mmiri alụ kemgbe abịa ụwa eji igwelo jiri osisi ụdị ihe ọkwa ka kwesịrị ịdị n'obodo ọ ya bụ ebe m chọrọ itinye ọnụ na ije na ọjọrọwọ ịma ebe ọjọrọwọ ka m na ọ bụ sọsọ mkpụrụ igwe na-abụ ọ dị m ihe amaghị m otu m ga-echịkọwa ya mana ọ ihe anyị ga-eji wee anyị na-anya anyị wee nwee olileanya na udo ga-adịkwa na emecha ọ jọrọwọ briji ahụ anụteghị aka mana onye nọ n'okpuru ọchịchị Nkanu East na-abụ onye na-arụ ya ndị niile bịara abịa ma ndị federal ma ndị steeti enwe onye metụrụ aka ebe a mana onye bịaziri kịta ka nọrụ 100 so na ihe o tinyere aka within the last 100 days so nke a ka bụkwa obere ihe nke anyị mana ihe m ji na-ekwe ya bụ na ndị nọ n'ime obodo kwesịrị ịdị na-eti mkpu ka a na-anụ olu ha ịma na ihe anyị kwuru ewe ihe Amaka mere ụbọchị a izu ụka na-abụọ gara aga izijere onye na-alụ kọmishọna na-ama maka ọrụ ọ wee fụ ihe na-adịghị mma chọba ekwentị ya zijere ya nkenke ozi ọya ka Amaka na-apụtasị si na otu ezijere oke ozi na ya fụzikwa na abijebere lụọ ya onye ka anyị na-ekwusi ya bụ na ndị a na-achị were ọrụ ndị a na-achị ụfọdụ ihe a na-ada ama ka m gwa gị ịma na onwe ndị bụ ndị ngwa ọrụ contractors ndị ngwa ọrụ dịka ndị nọ n'ahịa ha na-achụ uru enwere ike ndị gọọmenti bịa hazie na a ga-arụ ọrụ a ewee ndị na-afụ maka ya bụ ọrụ dịka ndị Ministry of Works abịa sị na mekwa ka ọ ga-esi dị ewere akwụkwọ anye ha bịanye aka sị na ha ga-arụ etu ahụ tupu ị mara ihe na-eme ha na-eri mperi ha na-ewepụ na-akpakọ tupu ị mara ihe na-eme ọrụ amadịzi ka esi wee kwado ya o wee bụrụ na ọ bụ na amata wee jee kwuo gwa ndị a ga-agwa maka na ụfọdụ na-esikwa na ndị kwesịrị ịbịa nyocha wee nabire ego ị na-aghọta mana ọ bụrụ na ha amara jee gwa ha o nwere onye maka na nke Amaka kwuru ọgwa Amaka ji wee kwuo anyị agbafe n'ụzọ ozugbo nje o kwuru ejebe ọrụ ebe ọrụ ọ na-egosi na gọọmenti na-ege ntị na ndị mmadụ ada ajụ ụfọdụ bụ egwu nwanne m nwoke ụfọdụ ga-abụ ọzọ a na-eje nke ọ bụrụzikwa mgbe anwa ụfọdụ ihe a chọrọ ime ka ha na-afụ ihe m ga-ati ekwe n'ime ya bụ ọ bụrụ na ikwe onye ahụ ga-ekwe ihe ekwu ka ekerekwa onye ahụ na-enwekwa ndị a na-agbakọta aga anụ nwa ọkwa ndị nke ezigbo mmadụ na-achị ka agwagoro ya ka ọ bụrụ na ha emeghọ nke chịbụrụ n'ime ọchịchị bụ anyị enweghị iji a na-ejere enweghị ihe agwagidere ya na onwe ya babakwaza na ma mba ọ bụ ozi onye ebe ahụ ọ wụ ya gba ụzọ bara be ya ọya ka a na-ekwu na ndị a ga na-agbasi mbọ ike ka a mara ndị a na-eweta n'ọchịchị ka eweta ndị mmepe obodo dị doro anya onye chọrọ agamniru obodo onye a na-akpọ onye grassroots ọ bụrụ onye bi n'Enugu ada ana n'obodo ụzọ adị mma ụzọ adịrọ mma
mana onye ma na mpapịa na mamịa na ụmụnne ya bụ ndị anọ n'obodo na ihe dịkwana ya mma na obodo mepere emepe dịkwanụ ndị ime obodo mma kedu unu ị nwere ike iweba onye a mere dịka gọvanọ ugwu anyị ji wee na-eme kịta mana ndị na-asị Enugu ị na-anyakwa etu gọvanọ ugwu anyị si arụ ọrụ ị ga-afụ na ọ na-aba n'ime obodo ọ na-aba n'ime obodo na-awakwa n'obodo ha jee nọrọ maka ịma na ụfọdụ ebi ha n'obodo ha ebe ị nọghọ ka ị ga-esi ma ihe na-akpa ọnyanwa nke a wee na-echetara ego ahụ ọchị obodo Enugu wepụtara gburugburu wepụtara si jee n'ime ime obodo ahụ ka eke ụfọdụ ka eji lụọ ọrụ ụfọdụ ji ya lụọ gbaa ụfọ ụfọdụ ji ya mama m ihe alụ kemgbe ihe niile alụ kemgbe ọbaazụ ụfọdụ ya ji eji rụpụtakwa ihe mana ụfọdụ obodo ahụ iji wee fụ ihe ndị mmadụ ga-anọ n'ofu ebe na-aba ndị nọ n'ọchịchị burus wee weta ngwa ihe ndị akpọ unu n'ụlọzienu ụfọdụ kịta agaghịzi alụ ihe na-abara obodo enweghị ihe ndị na-abara ụfọdụ ndị eze were nke ha mana ha zọrọ ya azọ ịgbasa ya ka sị na ọha ego eze na gburugburu nyere ha n'ọha ụfọdụ si n'ọha ego ha ego a ga-eji rụọ ọrụ chizi ịma na ihe anyị ji tinye anya na nke ndị lokal gọọmenti chairman abụ ama m na tupu eme elekshọn na anyị so wee tinye ọnụ na ya ka emekwa ka ahọ ndị ga-achị ka ndị mmadụ pụta jiri aka ha si nekwa ndị ha chọ ịghọtago ya ka anyị ji wee na-etinyere ha anya maka na ihe a na-eme ka ịghọtago ka anyị wee na-efo ka anyị na-ases ihe a na-eme otu a anyị ga na-eme ya kwatali chizi nyere m aka n'Igbo ọnwa atọ a ga na-agba ha n'anwụ ndị mere ọfụma ekwuekwa ndị na-eme ndị n'onwe dị nke ha mete otu a ka anyị ga-esi wee ewere ya jee gosi gburugburu a ga-eme otu a ka anyị si wee na-eme ya kịta anyị ejisago ozi ebe dị iche iche ka ndị mmadụ bido uwe ka ndị na-achị ha si eme mkpọtụ m na-eme bụ ezigbo mkpọtụ ọ bụghị m kwuo ya ahụ m chọrọ ọkwa ya bụ nna ya mba ọ bụghị isi mba nọọ ihe m chọrọ ikwu bụ maka ihe unu na-ekwu ịmara ụfọdụ negide anyị ịnegide ị na-ene gọọmenti ị na-eche gọọmenti ka ha bịa nwego ka ọ dị metụ ọ bụ na gị na onwe gị ga-eji nwe aka gị bidogodunu gọọmenti fụ ihe ị na-eme abịaba tinye aka n'ọmahani nọ ihe nji wee kwute bụ na wiki gara aga nna n'obodo and n'ime obodo anyị na-arụ ụzọ n'ụkana in particular and onye bidoro ya nụ gọọmenti n'obodo lokal gọọmenti ama nnọde o wutaka m lokal gọọmenti na ebe a bụ onye ụkana and ọ chịcharụ enweghị onye ọbụla alụ agwa ịghọtago ihe mere unu mere anyị onye chịrị na chịchara bụ onye agba anyị mana maadị nke a bụ na ọ bụ onye ụka na den na-ekwuche onwe ihe ọbụla ọrụ ịghọtago kịta alụwa onye ụka na onwe ya bụ onye be anyị ji aka ya na onwe ya weta aka ya bido ịrụ ụzọ bido na-akasti ịmago ya niile abịazie ihe njilike ya bụ na mụ na onwe m kwetekwu ịga mụmụ a na-ada alakebe obodo bido nawa obodo maka ụzọ were aka na-achọ ndị ọzọ n'ebe niile ha nọ ha gbata enyemaka ka anyị bido anyị emegokwe dịti na onye nnukwu gọọmenti amanụ nke n'ọfụ anyị akpọghị ya ọbịabịa fụ anyị na-egezi ntị ka anyị ma na onwe ihe ọ ga-eme beta ihe ka anyị jọzie ọhịa bụ ihe m chọrọ ikwu bidogoro onye chesiri gọọmenti ịghọtago a na-echesi mmekọta ọnụ mgbe e mechara ihe ndọrọ ndọrọ ọchịchị onye isi onye na-achị Enugu steeti gburugburu o zipụrụ ndị lokal gọọmenti chairman ozi ịghọtago kenechakwa ha o wee gwakwa ha ihe ha kwesịrị ime na ihe ha kwesịrị ime bụ na ha ncha niile ga-ana-achị na be ha dị iche iche na lokal gọọmenti ha jee mara ihe ha ga-eme ebe ahụ na enwere ụlọ ọgwụ na enwere ụzọ na enwere ịga n'ime obodo ụlọ akwụkwọ ụfọdụ bụ aịsọ ịghọtago na ha ga-aga jee ma ihe ha ga-eme ka ihe wee dị mma maka na ha nwa na onwe ha nọkwa n'ọchịchị ụlọ ọgwụ adịghị mma onweghị onye ma onye ọ ga-abụ echi ihe na-ekwu nke mbụ ebe onye ebi na obodo ma ya bụrụ na ị na-arụ ọrụ ebe mana ihe Amaka na-ekwu jidere mma bụ na ndị be anyị si na obi na bụ onye ma akwụ bụ ọsụkwụ
mana ọ bụrụgodo na ibi na obodo mepere emepe na-ajụ ị na-eweta n'ihe mepere emepe na-ewe na bụ agwa gị ihe a ga-eme imewe mana o nwere ndị ga-amakwa ihe a ga-eme enye ha ego ha wee rụọ ọrụ ha erie o nwere ihe a na-eme ya na-ekwu bụ ebe ọbụla ị nọ rụwara obodo ọrụ. Ọ dị mma. Ọ bụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu ọ bụ nzukọ ka anyị na-eme, anyị na-ekwu maka ndị niile na-achị n'ọkwa ọchịchị ọkachasị n'ime ime obodo na nna anọchite anya ihe a na-eme na ka ha si alụ ọrụ ka anyị na-ekwu maka ya. Mechi Ugwuele ka ị nụchara ọnụ okwu ya ugbu a ọ na-ekwu ihe na-eme n'obodo, ọ bụ onye ọnụ kara aka na mgbasa ozi ihe na-eme n'ụlọ ọrụ anyị ebe a. Ịnụkwara ọnụ Amaka Weke so n'ụlọ ọrụ Global Society for Anti-Corruption ya na Comrade Henry Chibuzor nke gwara anyị na afọ ya akọwaba ya taa na ya agaghị emechi ihe a ga-ekwu. Omemkpọtụ kwekwara okwu wee too ka ha si agba mbọ n'agbanyeghị na ọka na-ayọ ego ndị ọkpọ egwu nche na-asịzi ọsọ ya ka anyị ghara ikwu nke a na ụbọchị ọzọ. Ka m lee afịa biko. Ọ ga-adịrịrị anyị niile na mma. Ọ dị mma, otu a ka anyị si eme ya, ọ bụ nzukọ ka anyị nọ na ya ugbu a. Anyị na-ekwu maka ọchịchị ime ime obodo na ndị niile na-anọchite anya anyị na ngalaba ọchịchị dị iche iche, ndị na-anọchitere anyị n'ọnụ omebe iwu dị iche iche n'ala Igbo nakwa n'ala Naịjirịa. Ihe a na-eme maka ha sachi ka anyị na-ekwu maka ya. Ọ bụ mana Amechi Ugwuele nke na-ekwu ka o si ada n'obodo n'ụlọ ọrụ anyị ebe a, nakwa Amaka Weke si n'ụlọ ọrụ ndị na-achụ mpụ ọsọ elu ala na-enyocha ha na ụlọ ọrụ GSAC. Ọ bụ ya na Comrade Henry Chibuzor n'ebe a anyị wee na-atị ya ọnụ. Ịma na ndị mmadụ achọbeghị ịmụ na nkenke Comrade ka anyị bido ebe nọ ndị na-anọchitekwa n'anya dịka ewe ndị na-anọgọ n'ụlọ omebe iwu dị iche iche. Kedu ka isi chee ha na ndị obodo na-akpa, maka na ụfọdụ amaghadị ndị na-anọchite anya ha n'ụlọ omebe iwu? Nke ahụ bụ ihe ọzọ obodo kwesịkwara ịdị na-ajụ esi ya, maka na ọtụtụ ndị na-anọchite anya anyị na-abụ mgbe ị na-afụ ha bụ mgbe a na-eme elekshọn. Emechaa elekshọn ị ga-afụzi ha ego ruo mgbe ọzọ a ga-achụbakwa nta vootu, mgbe a bụ mgbe ọzọ ị ga-afụ ha. Ma ihe m nwere ike itinye na ya bụ na ihe gbasara ọchịchị na Naịjirịa bụ nnọọ ihe gbara onye ọbụla gharị, maka amaghị m ihe mere ọ ga-abụ kwamgbe ọ bụkọrọ ofufe a ka a na-akọ. Ọzọ dịkwa na ya bụ enwekwe ndị bụ ndị anyị na-akpọ ndị Hallelujah Boys, ndị oti mkpu bụ ndị na-emekwa ka onye nọ n'ọchịchị ọ dịghị ka onwe ihe ọ na-eme. Ha ga-abịa n'ihu ha agwa ya na ọ na-eme ọfụma. So ọrụkwe mgbe a ga-ejekwa elekshọn, mgbe ndị onye abịakwara ịfụ ndị mmadụ agwawakwa ya na ọ naghị eme ọfụma. So ihe ndị a bụcha ihe onye ọbụla kwesịkwara ịdụ onwe ya aka na ntị. Ndị na-etinyekwa aka n'ihe oti mkpu ha kwesịkwara iji ire ha kwuo eze ha ọnụ, maka ihe metụtakwara ntị na-emetụtakwa anya, osukwu imi osu anya. Ọ dị ma Amaka, ihe ọzọ m chọrọ ka unu neba anya dịka ndị na-enyocha mpụ, ego a aka na-achị obodo Enugu nyere ndị ime obodo. Ụfọdụ enweghị ihe eji ihe alụ, ụfọdụ bụ ndị jere kpuo aja kpuo okwute akpọcha ihe ọbaha ndị obodo uru. Ụfọdụ jikwa ya alụ rụpụta ihe ndị obodo chọrọ. Ka unu ga-esi nyocha ka unu enyochago ya, kedu ka unu si ego, maka na nke a bụ ebumnobi dị mma onye na-achị obodo Enugu obodo sị unu mara ihe a na-akpagodo unu mee ya, mana ụfọdụ ji ya gwuo ndọrọ ndọrọ n'obodo. Anyị etinyewoghị anya na nke ahụ. Anyị mechaa nke anyị na-eme kịta maka ndị local gọọmenti chairman, anyị ga-ajụ ese wee mara ka ego ahụ si wee je, maka na ego ahụ ga-emenwu ofu ma ihe ọ ga-emenwu ofu ihe bara uru n'obodo. Nke be ya sị ka eji akwagodo akwa mmiri nke obere akwa, ụfọdụ akọba ọ bụrụ ụlọ ezumezu na-amaghị akụkọ dị na ya ka mgbe unu ga-ajụ ya bụ ihe unu na-ajụ tupu unu eje suo ndị enyere ego, unu banye n'ime obodo chọpụta ndị ịdị mma obodo ha
na-adị na mma ndị maka obodo ọbụla nwere ndị na-ajụ esi ihe na-eme mana a na-akpachi ha ọnụ na-azụkwasị ha ụkwụ n'isi unu jụọ ndị ahụ na unu ya jụọ kedu ihe mere maka na ọha nwa bụ ndị nwere ike ide akwụkwọ tinye aka n'akwụkwọ sinekwa na asịsị bịa kọwara ka esi wee mee o nwere mbọsị m jụrụ na-agụ ihe Facebook m wee fụ ebe e kwuru maka nke obodo m wee sị kedu ihe obodo na enyere ndị mmadụ ego asị ha bịa kọwaa ka ha si wee mee ego ọha ọ dịka o nwere ihe ọzọ ama m ndị kwụsịrị ihe m ọnụ mana o nwere nsị ha abịanụgo mgbe gị jụọ gị ka isi wee mee ego eji wee nụọ nwa gị nwaanyị abịanụgo mgbe gị jụọ gị ka isi wee rie ego ihe irete n'ahịa abịanụgo mana ha bụ ego mụ na gị ka isi wee meditin my friend na-asị na nna ajụ amụ ama ọ bụrụ ihe mụ na gị nwe ka nna ajụ ya bụ ihe a na-ekwu ụfọdụ aka obi na-asịzi ka ihe a ji ajụ a ga-ewepụta onye na-achị Enugu gọvanọ ga-eweta ego mee na ihe bara obodo mma ọ bụ na o were aka kịta wee bịa sị ka ha rụọ asị na ihe ọ chọrọ ịrụ abụrụ ihe anyị chọrọ mana nke a bụ na o ji nde naira 10 ọsị ka nye unu 5 jegonu bido na ndị mere ọfụma enye ha nke ọzọ ruo taa a na-akọ akụkọ ị na-echetara ha na ịmara oge gboo ụfọdụ uche na ha erie ogo obodo echefuo ya enwegoro ndị otu mpụ na-enyochagasị ihe a niile ya bụ erizi otu ogo obodo gwa ọ bụgoro ogwu azụ ọ na-agbagokwa n'afọ ihe nwe ikwu bụ na enwere iwu edobere bụ iwu a na-akpọ Freedom of Information Act ndị be anyị kwesịrị ịma oke dị n'iwu a dịrụ ndị ime obodo ọ bụrụ na o nwere ego si n'akụkụ gọọmenti bịa n'obodo gị ịma ha ka o si mee iwu manyere na ị nwere ikike ide akwụkwọ nye gọọmenti si akọwara gị ihe gbasara ego a ibu ma ego nke bata na lokal gọọmenti ma nke bata na steeti ma nke federal gọọmenti iyi ka nwekwara oke na ọrụ ịjụ esi ya and enwere ihe iwu kwuru na ọ bụrụ na enwere mgbe ekwesịrị ịsa gị asịsa ọ bụrụ na ha asaghị ya n'inwe ike ijekwuru ụlọikpe ga-eme akpọ ha ihe m chọpụtara bụ na enwere ka ndị be anyị si afụ ihe si n'aka gọọmenti a na-afụ ya na-enweghị onye nwe ya na-enweghị onye ga-ajụ esi a na-enweghị ihe ga-eme anụ mgbe ọ bụrụ na ị fụrụ ka ndị mmadụ na-eli ife ọha enwere ihe mee ọ na-emekwa ndị ọzọ bịakwa ha erikwa maka enweghị ihe ga-eme maka na oge nke ọzọ mere enweghị onye kwuru okwu ọzọ bịakwa enwere ụfọdụ na-aga ada ama oge ụfọdụ ya mere na n'ọnọdụ GSAC anyị na-ejisi ike na-ayọ onye ọbụla nwelu ezigbo infọmeshọn ga-enye aka ziko na onye chịpụrụ ọchịchị na otu ogologo ọbụla nwere ebe o zuru ego ma ọ na-eme ebe ihe ahụ o zuru ego ahụ ọ zụ maka enwe ndị anyị na-anụchakwa kepụ na ha zuru ego gọọmenti were arụ ụlọ dị iche iche were ego ala n'ebe dị ụta ịkọsara anyị maazị ka anyị ga-eji jiri ya wee chụba onye dị ụta ahụ nke ahụ abụghị anyị agaghị akpọ gị afa anyị agaghị agbapụ gị afọ ihe ọ dịzere anyị bụ iji infọmeshọn nyere anyị wee mezie ihe iwu kwuru ọ dị mma akwụna anụgoro ya ewere ka o si dị n'obodo unu na-achị unu ka o si achị unu ma ndị niile bịara gbochara ọchịchị tube ha afa kpọba ha meyọ ma ihe anyị na-anaghị anụcha ụfọdụ PG ọ na-eko ụfọdụ ha na ndị igwe ada afụzi ọ bụrụ ihe ego na-akpata mana ha na ndị igwe kwesịrị ijikọ aka wee lụọ ọrụ ụfọdụ n'ime ha bi odi n'obodo ha ka a na-akpọ ndị a na-akpọ PG ya kwesịrị ịma maka mmepe obodo mana ụfọdụ n'ime ha ebighị n'obodo nke were afa o jiri ya na-eko efu itoolu asaa otu efu na itoolu maọbụ efu iteghete efu abụọ atọ otu efu na itoolu bụ akara ekwentị ga-eji wetoro gwa ya afa gị na ebe ishi akpọ ọ ga-adịrị gị na mma ndị ebe ishi akpọ ngwa tinye ọnụ n'okwu ndị a sị na ha na-anọchite anya anyị ọgwụ anya ha na-anọchite ndị onye isi ọchịchị ime obodo unu enwe ihe ọ lụrụ ihe a na-emebi ịkpọpụta ụmụ ha obodo oyibo mmadụ a na skuul ọrụ ihe a ga-asị gị na ihe ha rụrụ na baịbụl ya ngwatụ ya alụ gịnị ka ị chọrọ ka a na-eme ka emee ụzọ ihe ọrụ chọrọ itinye bụ na mgbe ha ga-aga ọtụtụ elekshọn onwebụla onye ga-etinyere ha afọ mgbadalụ onwere onye na-ekwu na ọ na-ewusi ya mere ha kacha emere ha na-eme a ga-ewe nwa 1,000 2,000 ka onye ọbụla na-ata daalụ
daalụ daalụ ka anyị were onye ọzọ ọ dị mma maka ndị na-anaghị ata aka anyị na-eti 09097711009 maọbụ 09023111009 bụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ. Kpọọ m afa gị na ebe iche akpọ. Ekene gị nwanne, ndị ebe iche akpọ. Gaa n'iru. Ndị na-achị obodo ya na-achịba akara na akaụntụ maka enweghị ka isi niile ngwa tie na-alụ ihe a ga-eme ka obodo wee dị ma tiezie alụ ka ihe a ga-eme ọ alụ ka anyị na-achọ n'ọhịa ka o ji bụrụ nzukọ a na anyị na-eti ebe na Biafra abịago anyị nweta onwe anyị nọrọ obodo bụrụ be anyị ọgwụ daalụ ụchọ ya dị mana ị ga-ebigodo mana nke eji eji ịmana ewe ihe ka anyị kwugodo ihe a ewe ihe ndị be anyị na-ekwu Biafra bịa ọkwa ndị be anyị ga-anọ ebe ahụ ọ dị mma ewere ego ndị sigodo etiti na-abịa ego a na-eke ka eji lụọ ọrụ dịka nke anyị kegodoro nke onye isi obodo Enugu kegodoro si ngwa obodo ihe mnagoro ihe na-akpọ unu n'ime obodo unu n'ogbe unu ka unu ha biri n'obere ogbe unu jiri ya lụọ ya mana enweghị ihe eji alụ ọ gbaghọrọ ndị obodo unu nke na-esi etiti abịa ọ bụ oge e wetara ya ọ ndị mmụọ ga-abịa doziri anyị be anyị nọọ ka ndị na-achịgodo ugbu a ka a ga-esi mee ka obodo anyị dị mma anyị dozikwa na obodo anyị dị mma ndị ọzọ na-eyomiri ihe anyị na-eme ndị ọcha na-abịaba anyị na enweghị ihe ji anyị anyị gwaji onwe anyị ka anyị were ekwentị onye na-akpọ gwa ya afọ gị na ebicha akpọ ee onyinye ndị ka ị mere ezi nwaanyị ngwa gaa n'elu ị na-ekene amaka na Amaechi a niile na-ekene gị Amaechi onye na-ekene gị daalụ nwanne m nwaanyị biko ọ karịrị eruru afọ anyị budebere ọkụ na-azụ anyị abụ Owerri esi na afọ atọ afọ ya anọ afọ anọ afọ atọ n'obodo anyị abụ Owerri wee na-achọ onye na-elekọta ọgwụloko gọọmenti abikonu a na-agagharị onye na-akpa isi obodo ekele enyi daalụ onye daalụ na ha anụ ya na afọ anọ ha enweghị ihe kpọrọ ọkụ mana ndị a ga-ewe ndị na-azọ ime ndị a na-abara afa PG a na-akpagharị a ga-enwe eze obodo a ga-enwe ndị ha na-alụ mana ha enweghị ọkụ ka anyị were ya ọzọ gwa m afọ gị na ebe ishi akpọ afọ gị na ebe ishi akpọ ugwu mbe ndị ebe ishi akpọ nwanne ngwa gaa n'iru ihe m anọ na-atụta ọ mara mma ọkwa ma ga-emekwa nke a si ekwe because na ịbịa n'obodo anyị bụ adụm onye mere n'isi ụzọ ya ụzọ esi na-eme nke jakata anyị na-abịa bịa n'ụlọ ahụ ha pụọ mba ọkụ ịrụ ụzọ ahụ ozi kọmishọn ụzọ ahụ kpọrọ gọvanọ ga-akwụsị n'ụlọ ụzọ ụzọ ahụ enyere ọtụtụ ihe mekịta ụmụada ọ bụrụ ọkwanyewe na akpa aka enyere onye nke ọ ga-arụ ọra n'enyi ọra m n'nke daalụ ha na ha anụ ya gwa m afọ gị na ebe ishi akpọ Chukwudera ngwa tinye ọrụ n'okwu daalụ ngwa daalụ ma ebe Ekpopi a na-ekwu okwu bụ ebe anyị na-eji aṅụbụ mmiri ekute mmiri maka nwa bụ onye obodo ndị na be mma m ha ọ nọ nso ebe anwa ma anwụ chachaa ka ọ ga-esi wee chaa ebe anwa ka anyị ga-eje na-ekute mmiri kedu ihe bụ na ndị obodo anwa wetere ego anwa amasị m ka ọ bụrụgodu ka anyị were
5 million a wee tinye na mmiri a wee rụzie mmiri ahụ ya bụgodu ka ọ bụrụ na ebidogodu ka gọọmenti steeti wee bịa fụ na enu oketa anyị medobere ọ dịghị chizi anyị ka ọ bụrụ na gburugburu fụ na ha arụrụ dịga arụgidegide orute etu a na ọ ga-agba ha nkịtị ọ ga-amezi kwa ndị na-asị anọrọ ebe a nọ asị na gọọmenti ada arụ enite na onwere ya na-eme ngwa na-enyego unu ego jegodu n'ụrụ ọkụ ịbịa na be anyị ohodu fụ unu anyị jiri ego a wee rụsị n'ụlọ ndị sekuriti bụ ihe na-akpazi obodo unu ife unu ejiri ya wee rụ wee na-ekwusị ọkwa ndị naira 5 ọnya ka m na-ekwu ife unu ejiri ya wee rụ arụchasị na ọgwụgwọ ịma na ọchọ obodo Enugu si na nke a ka kwa obere na unu mee nke ọfụma abịaghịzi unu nke fọrọ mana ka na anwụrịgodo na ọ ka nwere ihe ị ga-abịa na be anyị tụọ aka na-eji o nwere ndị a kọwara akụkọ asị na ego ha mmadụ ajụzikwana o nwere ndị ji maka ya chụpụ ndị ụfọdụ ndị obodo a na-ajụ ese zite ndị ga-abịa mmaja aha na anụkwata pim na ekwuru okwu maka na ị nwere ọnụ ọkụ ya ngwa na ọ bụ na ọnụ ama anọ nwayọọ mgbe isi dara na ka anyị ọnụ ebe ọnụ ga-esi ekwu okwu ha agbachizie nkịtị ọ dị mma mana ndị obodo niile dịka ihe anyị na-ekwu anyị arụtụghị aka na ụfọdụ ka ụfọdụ ga-esi ya eje ya unu were ndị ụlọ ọrụ na-enyocha mpụ dị iche iche dịka comrade na ebe a si wee kwu na Amaka ka unu ga-esi uche gwa ha unu weta ha ihe akaebe ejebe ije ya gwa m afọ gị na ebe iche akpọ ekene gị nwa bụ eze daalụ a na-ekene unu onye kpọrọ nwa bụ eze n'izu ụka gara aga ọgbọnọ ọnyanwa mana ọ bụghị ọnyanwa kọcha ihe juru ya ọnụ mechie fon ọ bụghị mụ dị ya ama m olu ya chọrọ ichiri onugwu ngwa gaa n'iru nwanne abịa n'ihu unu na-ekwu ezigbo ihe amaka o nwere onye nọ n'ime ebe ahụ unu nọ kpọrọ Mario aha onye mere njije tie ego na fon m ka mkpọ unu Mario na N'ike nwa amadi ahụ bụ ezigbo mmadụ esi nwa amadi ahụ chịchalụ N'ike ndị niile na-esi ya n'azụ na-eme dịka na N'ike adịrọ ha mma ụzọ nwa amadi ahụ lụchara mgbe ọ nọ n'oche merụ anụ niile n'ebe ahụ garacha ọnụ andị ụmụnne ya ji ya eso ọnụ abụghị m onye N'ike mana atụrụ m na N'ike mana bifo nwa amadi ahụ arụọ ihe ahụ ọ bụtakwara onye na-agụ onye isi ya ọga ya tinyere ya ebe ahụ ọgụ bifo onwe ike n'ụlọ ya ahụ ihe na-enye anyị nsogbu bụ onye isi na ọnya tinyere gị ọ dị ọtinye gị onye akwụghị ụgwọ ọnwa akwụ ị na-ewetara ego ndị nke ọzọ na akaụntụ Amaka isi ike Amaka ya mana nsị gị na-aka ndị aka mkpụrụ na-ekwunye kọmputoria maka na enwere ọgụ mma anụ ọ ya adị ka na-ekwu ihe ọzọ ọ bụrụ mmasị gị na ihe enye nwụ nkụzi mmeju wee bido ọgụ nke m ịma nọmba mba ha onweghị ihe ọ melụ a ga-enyemaka daalụ jisie ike ngwa daalụ ndị Global Society for Anti-Corruption ha were ụlọ ọrụ mana abịa ya ihe anyị na-eme agwazi ka ị ga-esi wee ha ọ ya ka nke a si wee gaa anyị ga na-ewere okwu unu ka anyị were ị chọrọ ịzaghachi ya ka anyị were okwu ị ga-achịkọta ya bụkwa ihe dị oke mkpa achọrọ m ikwu ya mana ọ rụtụrụ ya aka maka achọrọ m isi na ọ bụ na o nwegodo ihe bụ ihe ọdachi dịara ndị a sị ha na-etewe obodo ka ha kwupụta ya ka a marụ maka na ihe okwu nwee ike ọ bụna ihe na-eme ifụkwa ihe na-eme kịta na-edo asị na godfatherism na ndị otu ya itinye mmadụ n'ọchịchị ịma hapụkwana ya ka o mee ihe o kwesịrị ime ọ ihe jọrọ njọ ka ọ bụ maka na anyị nwere ike na-eti nkịta na-asị na ha da-alụ na ha da-alụ ịmahọkwana ihe na-eme mana ọ bụ ya bụ ihe na-ewute kedu ka ụfọ ị ga-ebi tie mmadụ n'ọchị apụtasị na mmadụ niile tinyere ya aka apụtakwasị gị na ofu onye tinyere mmadụ nke ezi ka ụdị ihe dị ihe na mmadụ bụ ihe tinyere mmadụ na ọ ya ga na-ekwuzi ihe ga na-eme n'obodo anyị niile we mba egwa m afọ gị na ebe ishi akpọ ekene gị nwanne ndị ebe ishi akpọ nọgharịanụ ka anyị nụ ihe ị na-ekwu nwa amadi ewutere gị owezi ka ọ si ada gwa m afa gị na ebe iche akpọ nwanne nde ka ị mere ịma na ị kara aka
igwe nwa okike nwa okike daalụ ngwa gaa n'iru nwanne agaziere gị nwanne m ana m anụ kota ha mana mgbe ụfọdụ ọ na-echukwa anyị n'aka ịhụna na-achị achị ọkwe ma na kansụl ọchịchị kịta na-arụ ụlọ elu abịa ụmụ na-ekwutọ ya iji eje kansụl nka n'ime nka nke esokwa na-emegide anyị maka na ndị mbụ ndị echiri ọchịchị ka anyị wee mepụta iru ha ime ife n'obodo mana sekịta echicha wee bata ma nwezi mere akpọ onye akpadị kpọọ onye ikoni adakwana aka nke ọzọ na-acha egokwana ndị otu mkpu a bụ ndị na-emebi ihe maka ọ bụla mmadụ na-eme ihe ọjọọ igwe onye ihe ọ na-eme onye nwee ike laba ụlọ chigharịa wee mee mana otu nke sacrifice ya wa na-emebi ihe ekele mmadụ ka nọdụ wee tinye ọnụ igwe nwa okike ọ dị mma adị m ka anyị ga-eji nwayọọ wee pechie ya na nwere onye nke gwa m afọ gị na ebe ishi akpọ bee ya nkenke onowu biko bee ya nkenke n'oge na asịsa anyị kwarapụ ụsụ na-eti nji ịma tizia ndị mana ụsụ nwere oge apụtara n'abalị ọ bụ nchọrọ ịgwa tizia dị biko nyere anyị aka ịma na mụ abụrụ ijikwa gọọmenti ịbụ onye ebe onye okpuru ọchịchị uti ọ dị mma ụmụnne gị na ebe a ịma na o nweburu ntị na ya bụ onye ụka na mana ka banyere okwu akwụkwọ Chiziani ihe m chọrọ ikwu bụ na ebe na 9th March Chiziani oge ụfọdụ na-ajụ anyị nwekwara ogo gọọmenti onye isi okpuru ọchịchị anyị nkele udi enwekwere ya Chiziani ebe na 9th March Chizi ịgbawa ọsọ ịmafụ ụzọ adịọ 9th March ọkachasị n'ugwu n'elu akwa ịgwa gị eziokwu ọ bụrụzi ka nke ịma na m na-ekiri ndị onyonyo ihe ndị ọkpando na-etinye m na-ekiri ya n'ụzọ ịfụgọnụ nke ogbekebe anyị ịfụ ka nke a jọrọ njọ nke a bụ na ewedo ebe asaga ya ekirichemasi na enwekwe ọ bụrụ na gọvanọ ihe ga-agwa gọvanọ Enugu steeti bụ na amakpa na advice bụ na ihe gara eme bụ ya wepụta special task force ga na monitọ ndị na-arụ ọrụ ndị na-arụrụ ya ọrụ our governor is good gọvanọ anyị dị mma ọ na-arụ ụlọ ọfụma ndị ọ na-enye ego ga-arụ ọrụ ha adịghị ntịraịtị ego ha dị ọtụ na-atinye ego n'akpa na-eburu ego na-atinye n'akpa anyị gụ onwe anyị nke bụ eziokwu na onwere si na ụzọ na-eme oge ọfụma ọ dịghị eme ọfụma onye ọbụla kwuo nke bụ eziokwu na echimara ụzọ aga ngwa daalụ ka anyị na-achịkọtazie comrade ka anyị site n'ebe onye na-achịkọta na nkenke maka na oge adịghịzi ịfụnara ihe ndị mmadụ kwuru na-achịkọta okwu kedu ihe ị ga-agwa ndị ọchịchị na ihe a ga-eme ihe m na-agwa ndị na-achị achị bụ uche ha dịkwa ya ka a maa ihe ha ga-eji cheta ha bụ ihe ha rụrụ ndị nke a na-achịkwa na ana m ayọ ha ka ha mụrụ anya ka a maa na oke a na-erikwa ife onye mụ anya ọ bụrụ na anya ọbụla rụọ nke ya ka o kwesịrị isoro ya ka emekwere ihe kwesịrị imere ibi ya Amaka ihe ọzọ ihe m ga-ekwu bụ na ndị na-achị anyị ha gbado anya fụ na ihe ezipụ ha ka ha rụwa na ha na-arụ ya na ihe a ga-arụ karịrị ọ bụkwanụ na o nwee ihe bụ ọdahi dịrụ ha kwuo ka a mara ebe a ga-ebido kwa onye ukwu maka na onye nyere ego ka ọ rụọ ọrụ kwesịrị ịrụ ọrụ ahụ si nekwa ka ya si wee rụọ onwe nke fọdụ afọ si na nke fọdụ ọ bụ na nke a ga-etikwasara ya n'elu ya okwuo etinye ihe a na-aga ma ndị be anyị na onwe ha etiti n'oke mkpu a ha na-eti maka na mkpu a ha na-eti na-emebi ihe o mere ọra meyọ nka mana o nweghị ihe onye ahụ ị na-etiri mkpu na-arụ onye ọbụla a na-asị na ọ dị eme ọfụma onye afọ n'anya onye fụ mmadụ n'anya bụ ihe ga-asị ya na ide emetakwa ihe a mee ya ụta mana ịma na ndị be anyị bụ mgbe niile anyị na-eti mkpu a na-eme mana abịa n'ime a na-atanwu ha atanwuzi na ha kwupụ okwu ka a mara ka a ga-esi kwa onye ukwu ụwa Amechi na nkenke ụmụnne m ekwuchago ka o si wee kwu ihe na-ekwu bụ na aka na-achị Enugu steeti na-eme ọfụma na-agba mbọ na-afụ kwa mbọsị ka o si wee na-akpagharị wee na-apụ na-eje ma nkịta ọrịa bịara ọ na-apụ wee na-afụ ihe na-eme na-asị ndị mmadụ mewe na-etu a mana nsogbu anyị na-enwe bụ onye oziri ozi makwa na ozi eziri na ọ dịkwa na onye eziri ya n'aka inyekwana m akwa ọkụkọ na akwa ọkụkọ bụrụ onye enye mgbe enye akwa ọkụkọ bụ na m weruru onye anwa mana ọ danarị nkụwa oru onye anwa aka ya bụ ka ndị be anyị mara na be anyị ka anyị na-awachi ka anyị wachiwe be anyị ọ bụrụ asị gị meere obodo ihe be gị iwere wee rie onwe ka ọ dị
ọhaji ka ọ bụ ka anyị gbanwee maka na mgbanwe bụ ndụ. Ọ dị mma, otu a ka anyị si achịkọta ya, mana anyị ata n'aka iji eze ndị niile a na-agwa okwu ọnụnụ ya, maka na ọ na-abụ naanị gbagara ka obodo si adị ugbu a, ọ na-abụ ọha siere ofu onye ọ daghị erichakwa ka unu makwara na a ga-ajụ unu ihe niile ahụ unu mere. Ya bụ atịghị gị n'ọrụ, jiri ego obodo lụọ ọrụ ọfụma, lụọ ihe ga-abara ndị obodo uru. Ka anyị jikwanụ jụọ ese gị wa na-achị achị, ya jụọ ese na ọ bụrụzi ihe na ọ gị gbata onye a ka ọ lụọ ọrụ gị ọrụ, unu jikọta aka na-eji ajụ ese ihe a na-alụ na ihe dị ndụ ịnụ mkpa ka a na-emere unu. Ọ bụ m na Comrade Henry Chibuzor nakwa Amaka Weke ndị si n'ụlọ ọrụ Global Society for Anti-Corruption, ụfọdụ na-akpọ ya ndị a na-atabiere ndị ka amechi ọkwa anti-ko na-akpọ ya maka na oge anyị na-eto maka ndị oyibo. Ọ dị mma, Amechi Ugwuele n'ebe a, ọ tinyere ọnụ n'okwu nụma na ọnụ ya na-ada mgba n'ihe na-eme n'obodo, ihe ọ na-eme karịrị. Abụ m Chiziani, ọ ga-adịrịrị ndị Igbo niile ma